Nneji akụziere nwata na ọ tabiri akụ nye enyetụ nwanne ya. Ihe ọbụla o wetara n'ụwa ọ ga-echetarịrị nwanne ya. Ịhụnanya dị n'etiti di na nwunye na-amụta nke na-adị n'etiti ụmụnne. Izu ka mma na Nneji n'ihi na ọbara gbarụọ ojiwe ku unyi, na ezi enyi ka ajọ nwanne apụghị ime mmiri ka ọ dị ka ọbara. Ụbọchị nta ruokwa amara anụ ndị bi n'ụlọ na nwanne na-adị na mma bụ na nne na nna ha bụ ha letacha ha ghara osi n'ọbara ha ofe n'ụmụ ha. Ịma na nwanne m bụ ihe a zụnyere n'ụmụ, nhicha adịghị ya. Ụtọ dị na nwanne ka a na-ahụta ihe chi kefọrọ na mmadụ. Ihe na-esere ụmụnne taa erughị ihe na-esere ụmụ anụmanụ okwu. Nwanne bụ mmezu nwanne. Ịbụ otu ọbara na-ebute ihe ilu, mana iwe nwanne na-eru n'akpịrị, ọ naghị eru n'ukwu afọ. Ụmụnne dịka ji na ede, nnu na ose, ọkụ na mmiri, elu na ala. Nwanne na-eme nwanne ya ihe ọ na-abụ n'ụwa. Nwanne na-abụ ihe niile nyere ọbara ya. Nwanne bụ ụba, adịghị ere nwanne n'ahịa. Nwanne bụ ihe ukwu, nwanne ka eji aba. Onye si n'ihu nwanne ya n'anya, ọhụwa ezinụlọ nwanne ya n'anya. Ndị a na-emegbu nwanne ha taa ma ọ bụ ezinụlọ nwanne ha n'ihi na ha enweghị ọnụ na-ekwuru ha. Ụwa ọ bụ nke unu? Ọkwa unu ga-anwụkwa anwụ. Ndị nne na nna nọ na-elesa anya ebe nwanne na-ememila nwanne ya. Chetakwara onye dị otu a n'ọbara siri ezigbo ike. Ụmụnne, sawanụ akwa unu ruru unyi n'ime ụlọ. Nwanne dị oke ọnụ. Izu ka mma na Nneji, onye ahala nwanne ya. Ịhụnanya si n'ụlọ ọpụta n'ụmụnna, pụta n'obodo, bịa gazuo ụwa ọnụ. Igbo niile bụ ụmụnne, ka ịhụnanya jikọta anyị. Ndewonu, abụ Nwaada Sọpụrụchi Alugwe. Nọdụnụ mma o.